Ndị be anyị, ekele m unu. Dịka m si gwa unu, anyị ga-ejizi ilu wee na-amụta, na-echemi echiche, wee na-eri okwu. Ilu nke tata bụ achụ nwoke ezighị ụzọ. Unu ma na ọtụtụ mgbe ọ na-abụ ihe mebe na ndụ anyị, anyị a na-eti mkpu, ebe akwa arịrị, mana ọtụtụ n'ime unu taa ga-amata na ọ maka na a chụrụ gị mere iji wee hụ ụzọ nke ọzọ. Ọtụtụ ndị mmadụ bụ maka na ikwu chụrụ ha mere ibe ji wee zi ha ụzọ. Ya bụ na ọtụtụ mgbe ihe na-eme na ndụ anyị nwere ike ọ bụrụ ka ihe ka mma wee bata, maka na ọ bụrụ na ụzọ nke ọzọ emechighị, kedu ka ị ga-esi mata ụzọ ọzọ ga-emeghere gị? Ya bụ na oge ụfọdụ ihe na-eme na ndụ gị, obi adana gị mba, gba nkịtị, maka na nke ka mma nọ n'ụzọ wee na-abịa. Dịka ndị bekee na-asị, "If one road close, another one go open." Okwunuma ya ka m ji si ka m tụọ ilu a taa. Unu ma na ụkwụ kpọrọ ịzaga nyere ya aka n'ije. Nke a bụkwa ilu Igbo. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma. Ndewonu.